Gọvanọ Soludo ekwugo na ebumnobi atụmatụ nakwa usoro iwu bụ nke ọchịchị ya ji n'aka bụ iji wee kwalite ọnọdụ obibi ndụ ụmụ amaala steeti abụ Anambra. Gọvanọ Soludo bụ onye nke kwupụtara nke a n'okwu kwuru na St. Patrick's Cathedral Ọka na ya bụ ajamisa bụ nke achịkọbara iji wee cheta ọgbụgba afọ nnọrọ onwe nke 63 nke obodo anya bụ Naịjirịa. Onye nta akụkọ anyị bụ Ejike Abana ga-ewetara gị akụkọ a n'uso. Ya bụ gọvanọ kwuru na ọ ga-etinyewanye uchu n'ime ka obibi ndụ ndị mmadụ kawanye mma na steeti a. O kwuru na ya bụ owuwe n'ọrụ nke ndị nkuzi nakwa ndị ọrụ ahụike n'oge gara aga ma inyekwa ụmụ nwaanyị dị ime ọgwụgwọ n'efu n'ụlọ ọgwụ nke gọọmenti nwe bụ ihe ndị a na-emegasị iji wee hụ na achụlara ụbịam. Ya bụ gọvanọ onye kwuru na-enwegori amụma iji wee hụ na a na-enyere ụlọ akwụkwọ nke ndị ụka aka, mana ugbu a ebe ọ na-elegara anya bụ ịkwagote ogogo agụmakwụkwọ n'ụlọ akwụkwọ ndị ọha nwe ka ọ gbagoo n'ogogo dị elu. N'okwuchukwu ya, onye ụkọchukwu Reverend Father Charles Ndubisi kpere ekpere ka Naịjirịa kawanye mma iji wee hụ na ha mere ka Afrịka dịkwa mma ọzọ. Ọ gwara ndị ụka ka ha gbaa mbọ na-ekpere obodo anyị bụ Naịjirịa ekpere. Onye osote gọvanọ Dọkịta Onyekachukwu Ibezim okwupụta okwu ụlọ omeiwu steeti a Right Honorable Somtochukwu Udeze, onye odeakwụkwọ nke steeti a Ọkammụta Solochukwu Lobelu, onye Chief of Staff Maazị Ernest Ezajughi, ndị ESCO nakwa ndị ụlọ omeiwu steeti a na ndị ọzọ gasị bụ ndị bịara ya bụ ajamas.